oji amaka. Amaka. Anu oji amaka. Ama eba. Hey. Anu oji na toto. Anu oji na toto. Akala me werele m onye na awodo mmanụ tigre onwe m. Anu oji na toto. Asa hara m onye dịta aga. Ọ na-enwe grade. Kana Iwo nyara. Ibe si moto nyara azụ n'azụ. Chineke me. na Jesus. Holy Ghost fire. Jabi gogo. Holy Ghost bana gamba. Bia. Ole bishi. Na-agafe so onwe ka afọ si wee mee mụ ma agbabaga n'ime ọfịa ka ndị asịnata ụmụ ife gasị. Hey! Hey, hoshi. Afọ be wo. Kese ke ga woshilata. Ụmụ ife gasị. So na guma no. No wonder. Nonga. Ikukuko. Ye ko wa. Ikukuko ye ko wa. Owo se na esi ihe. Agbo bia ka go gi re n'ime afọ. Afọ go gbo ka. Tanga, yaka. Posonga. Tona asego. Hey, oti abula. Ela ati de nyesu. Gịnị ebe a na? Ihe. Ike ka ri ote. Akawara na ote dịka ihe ejiri ha ma ote. Kọ ya kakọkọ. Inyegala na ọchịgo ote nyeshia ya. Enenikwara otore no. Enenikwara ya tọrọ atọ. Kedu ọ dị? Ihe bụ onye nwe nwe kwa n'ihu. Nwakwa. Nnakwa. Onwe ife mụ na-esopụtara. Ihe bụ n'ihu awụnụ. Eri ihe drọgị ihe a n'ihu. Elele drọgị ihe n'ihu onye bụrụ gị ibu dị ara tobi. Oh, ihe ka ị na-ekwu. Ọla m na. Hey! Ị nọ ndị aref. Ị ga-akwụ ụgwọ. Ị ga-akwụ ụgwọ ara. Ara ga-eje ke mma n'isi. Ebi gị na ana gị na aṅụ. N'ihe ọma mere nego. Ị mepere ọnụ tụ ma awa ara. Ihe wetara mmadụ narị. Ihe bụ n'obi wetara nwaanyị kwesịrị ire. Officer, gofu ala. Folocom, ọ bụkwa artificial. So maka isekwu okwu biko. O nwekwa na wotere ihe ọnụ. Ọ gịnị dị? Ọ Folocom. Ị ga-akwụ ụgwọ. Ị ga-esa aga station maka ibu overload. Gị garo gị gwa ihe mere na ejiri mega na ana na-agbakọta ote ha nga. Otherwise gị kwụ ụgwọ. Maka akwụrụ ụgwọ, ndụrụ osisi nga bigbuo ego. Ọkpọrọ gas station akpọchie ego. Gị garo ebe gị zara kweri. Ngwa, pụta. Wete gịnị? Nye m ego, ọsọ m weta gịnị? Akwụkwọ ga-agwa ọtọkwa n'ihe onye abụ na-eme ebe ahụ. Gị ga-aghọta. Anyị rụgo ọrụ anyị. Gị ga-aghọta maka ibu overload emechene gị anya ịgala anya ọsọ nyeshie ihe nọ n'ime afọ gị. Ị na-eji ahụ ụzọ enyeshara ya na shi. Nye m. Kwụ ụgwọ adawaza ime gị hares. Nyere m arrest. Ọ gwa maka obi Chineke ka m jere ụlọ ego a. Nye m. Ihe nye n'ego n'ụlọ. Na-ewere. Nga. Sisi nga pụọ. Ọgbọbịa na-aga n'ọhịa. Nwere ihe wee pụtara epụtara wa ebe enyeshi. What's business ka eji atọ? Business ka atọla. Ọ tọla ka ifo. Hey, ozugbo m nara ego ya were ego nye m. Nye gị oke gị. Isi m nye gị oke gị. Nekwa oke gị nga. Nekwa 4 wide, 6 feet. Nekwa oke gị nga. Lakpụrụ egwu ole gị ya. Mgbe onye nye ego na ọkpọrọ m na gị aha. Ebe ka jere otu. Ya hụrụ 6 wide, 7 feet. Onye oke nke. Ada kịrịkịrị. Ada. Ada. Ọ gị nwe ihe a? Ele mgbe iji gwọ onye uwe ojii ya wụ onye ọfịsa. Egwe ngarụ n'ụlọ mmalọta ahịa mama must hear this. Ọ ga-anara gị uwe ojii iyi n'ahụ were ha ugbo gị ị ga-ahụ ya. Alawala m ga-agwa Ada nna ya. Oyoyo. Ada kịrịkịrị m. Ị gakwara skuul taa? but akwa n'ụtụtụ m na-aga ego sị m ga-azụta
akwụkwọ n'ụlọ akwụkwọ m ga-ejo si na inwe ego irikwere na skuul taa nyere m ego m jiri eso isi m ọsụ so inyere m ego m ji zụta ihe na skuul rie nyere m ego Adam enweghị nyere m enweghị nye m iwa Adam enweghị nye m ada kịrịkịrị ị ga-ata biskit bụ nwa m ya wee ezigbo nwa na-ada ekwu oke ụka nwa ga-ahụ ihe ụlọ ọhụrụ ya gba nkịta dị ekwu nwa kwere ịpụ ụda zụrụ biskit zụrụ gudi ga-ezoro mgbado ume ji ya tashi ọnụgụ ịnụkwa ha nwụrụ ihe ọbụla nwatakịrị hụrụ ka ọ na-ekwu ada nne ya daalụ nwa ngwa anwa agwọ na ọkụ nkụ ọhụ ogologo nkụ nọ n'ahịa ga-akwụ ka m gwa gị ihe ọzọ enweghị ihe zoro ezo na-apụta ihe enweghị ihe zoro ezo na-aga apụta ihe ka m kwuokwe ya ọzọ enweghị ihe zoro ezo na-aga apụta ihe maka na ụkwụ na-aga wamwam anya na-ahụ zamzam na-elekwa ya ebe a ọ nọ ebe a ọ nọ n'elu ebe a anya na-aga wamwam ekwa ya wụ obi n'igwe hụ ya wow I know ọ na-ele anyị ọ na-ele ya ihe niile ọ anya na-ele ụwa gbaka m lawa nwa m mba ekwuchabekwa m ịlarụ n'ụlọ ị ga-ahụ m n'ụlọ by that time asago m ahụ echenjila m ị ga-enye m ego ọzọ iso m asụ asụ m so ihe mgbaga wụ gị wụ nke ahụ just for I wee see ka m ji tato biskit ị gara n'ụlọ ị ga-enye m ọzọ gwa gị for I wee see ka m ihe niile bribe niile ị na-anakọ ị ga-enye m 1000 n'ime ha yes 1000 ma ị na-arụrụ ọrụ uwe ojii iti ụmụazị ụmụntakịrị amadị mma adọt ma ọ bụ ihe ọ nga nwa m nọ ka ị ga-adị ike bingo Mutakira kparịrị ebe a gị gbara nkịtị. gịnị ka m ga-eme Gị ga-amụ ka esi ịkpọ nwa. Ewezụga otu a ga-abịa ti ahịa ka ụmụ kwụsịa ya ọnụ. ma nga ere mma ịnọ ere nwa ahụ agụte ha mmadụ na zoo ebe ụmụ anụmanụ na-anọ ma ọ bụ ndị ikwikwii ma ọ wee nwe abịa nga na-agba tiketi Tell na ka m gwata gị nọrọ nnọọ emekwara movement ebe egbu ka m jiri iji bọtara kọwa gị isi lee ego niile m na gị nwetara taa na anyị ga-anụ nga kee ya nga ọha aha gị were ke gị mee were ke m kee na nwa gị kpọgasị ga-enye ya 1000 ihe enye ya 1000 ei nwoke nwe anya ukwu si na-achị nwa anya ukwu na-akpọ nnọọ 1000